Gọọmenti Anambra steeti n'aka Ministri steeti Na-Ahu maka Ahuike achịkọbago ọgbakọ nkụzi ihe otu abalị maka otu jikọrọ ndị nlekọta ahụike n'ogogo nke nta akpọrọ National Association of Complementary and Alternative Medicine Practitioners n'ime Anambra steeti. Ya bụ mmemme were ọnọdụ n'Awka nke isiokwu ya bụ ideba aha, imenwe akwụkwọ ikike ọfụ nakwa inweta nwe asambo nakwa usoro dịgasị iche iche ha ga-eji wee na-alụ ọrụ ma bụrụ nke dọtara ndị otu ahụ na steeti a nakwa ndị kụziri ha sitere n'ebe ndị ọzọ. Chibụzọ Okoye na-akọrọ anyị ihe gbasara ahụike ji akụkọ abịa n'uju. Kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ dọkịta Afam Obidike kwara arụrị maka ọjọọ ọnọdụ na ọnwụ ntụmadị nke ndị dibịa Adigboroja ndị nke ahụ na-ekwu na ha na-agwọ nta agwụ imo butegoro na steeti a ma mee ka o doo anya na gọọmenti Anambra steeti agaghịkwa agbachi onye maọbụ onye ọbụla nkịtị ka o jiri ndụ ndị bi na steeti a tie pere. Dọkịta Obidike kwuru na n'ụlọ ọrụ ya ga-amarịrị ebe ndị dibịa ahụ ndị si ụzọ dị iche iche abụghị ụzọ bekee agwọ ọrịa nọ ka ha si alụ ọrụ na steeti a nakwa onye bụ onye otu ha ma daa aka na ntị na ọ bụrụ na ha enyeghị gọọmenti nkwado ime ihe dị otu a na gọọmenti ga-ebidozi na-emechi ụlọ ọgwụ ndị ahụ ha mepesịrị dị iche iche na steeti a. Onye Director of Medical Services n'ụlọ ọrụ ahụike steeti a bụ dọkịta Ugochukwu Lobel n'okwu mbido ya mere ka amata na ya bụ ọgbakọ bụ nke ha hiri asaa n'anya wee chịkọba iji hụ na ndị ahụ na-agwọ ọrịa abụghị ndị dibịa bekee nke nwa bekee kpọrọ Alternative Medical Practitioners bụ ndị a mara etu ha si alụ ọrụ na steeti a mara ebe ụlọ ọgwụ ha dịgasị makwara ihe ha gwụrụ tupu ha alụba ọlụ. Dọkịta Chukwulobelu mere ka o doo anya na ọ bụghị na steeti a na-achụ ndị ahụ ji ụzọ dị iche iche abụghị nke nwa bekee kpọrọ orthodox medicine wee na-agwọ ọrịa kama na ha chọrọ ịmara etu ha si alụ ọlụ ma mee ka o doo anya na mba dị iche iche bụkwa ndị na-agwọ ọrịa site n'ụzọ dịgasị iche iche abụghị nke nwa bekee kpọrọ orthodox medicine. Mgbe ọ na-enye ihe nkụzi ka dọkịta Fidelis Okeke onye si Nigerian Institute of Homeopathy Enugu kwuru na ụlọ ọrụ National University Commission agwago ụlọ mahadum niile dị na Nigeria ka ha bido ịkụzi ihe gbasara ụzọ dị iche iche esi agwọ ọrịa abụghị nke ahụ nwa bekee kpọrọ orthodox dịka etu esi eme ya na mba Japan, USA, China nakwa ndị ọzọ ma kwuo n'ike kasị echu ha ụra bụ na gọọmenti anaghị enye ha nkwado. Dọkịta Ifeanyi Godwin onye sikwa Enugu State University of Science and Technology College of Medicine nyekwara ihe nkụzi n'ebe ọ metụtara ihe niile ndị bịara ya bụ ọgbakọ kwesịrị ịma maka iji ụzọ dị iche iche agwọ ọrịa na-abụghị naanị nke ahụ nwa bekee kpọrọ orthodox. Onye ọdakwakpụ tọrọkpụ nke ụlọ ọrụ Ministri ahụike steeti a bụ dọkịta Odegeli Uchebo na ndị ọzọ bịara ya bụ mmemme nke ajụ aza bụ ihe kacha pụta ihe oge ahụ. Site n'Awka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.